Oyi ba fa mmadụ onye ga-aghọlụzi onye ọzọ na-ahụ oli aje tụpado n'anya nke ya onye na nke ya nụ ọ bụ onye pụta okwu isi onwe ya ị ga-aghali nke eji ekwube nke onye ọzọ maka ife dị onye mkpa n'ụwa ka ọ na-achọnụ onye ga-aghalizi nke aje chọba nke onye ọzọ wee nke yo ka akwalụ m nwa nke m ka m kwulunu maka na ọ wazi ife na-akpa anyị na-akpa m chimunaka ọ bụ nke ike nji aka n'ụwa ọkwa mpụta nkwulu mkpa m n'ụwa m onye ọma ịpụta ikwulu mkpa ị n'ụwa onye kwunalụ m nke m ọnụ chinye m n'ọdịfu n'ọbụ gị ga-ekwuchiri m ọnụ m n'ụwa na ife anya mmadụ fụ n'ụwa ka ọ na-ekwu onye ga-ekwuzi nke anya ya n'afọ azịnụ ya bụ na mba ị ga-ekwunu ekwuchina m ọnụ m nụ ọ bụzi ndị bụ chikere m na mgbọsi onye ọbụla na-apụtazi n'ụwa nụ onye ọbụla n'oche nke ya etu oche dị ka ọnụ okwu ị ga-adịazi ya bụ onye pụta ya kwuru nke ya onye kwuchinala onye ọzọ ọnụ ha oluzienu na omumenu onye pụta omekike ya n'ụwa ofu ya aka ibe mbembe afọ nụ asị na mbe na-abọ pụtaziri mgbanụ ofu ga-akarị ibia mbamba afọ ya bụ n'olu n'omume onye pụta okwulu ọnụ ha ọ bụ onye ga-azọlụ nke onye ọzọ nụ ọ dị akwa n'ofele
ezi n'ụwa n'ugoju n'ụwa fọnụ onye pụta omeli ike n'ụwa onye ọbụla kwuo nke nụ ikwute nke ịma imebe na ikwutazi mmụọ dịlinu nke onye kwutago bụ na nụ emole n'enu ụwa nke onye kwuta n'ọnụ aga ogburu mana azụ bụ ike bụzi afa mmadụ onye na-aga n'iwu na-enazi anya n'azụ onye mmazi ka azụ adị ukwe nke ya azielu m nke m ka m kwuo nụ onye ya ewonyezi bịa n'aba ka m kwulu ma gị biko kwulu nke itinye na m na bayi ma mmetie na nke m ka m kwulu nke m n'ụwa dimkpa na-abụ na-aga n'ụzọ n'ofu onye ga-aga n'ịnụ okwu niile agha ọha manya n'ụlọ aka niile agha zi nyaka njekwu nke m nụ ma ibiko kwulu nke yi ma ya nana m nke m n'ike nụ ikwa nke yi nụ ma mụ kwube nke m maka na kwuo nke iwazi afa nụ onye jizi ike mmadụ ibia ike anyị niile dịzi n'aka Chukwu onye anakwa n'ibia nke ya